welu one day, when with this particular girl na akpa consistently, this girl we kpanya we soli we pubilo. E yota go pata na palo nya pata na palo potilo nya potilo. We see okwa this very girl. Makani akpokugo the girl make investigation do show. E yota go. Emi fe di egwalia. Osemo osi egwu ada atu ya. No nwere right egwu ife a ga-eme na nwoke ka ọ bụ. Osemo nne ha aka na-ekwu di ekwokutie n'imu na ebe ya nọ to di aka na akpịrị. Wee welu mbọ kakasịcha anya obi. Wee kwa anya isi n'aja 3 times. Wee hapụ ya. Osemo nne iwe nya wee dibe disi ọtọ na ọja welu ka besiela akwa. Imagolunu mgbe a na-anụ ọgụ na o nwere mmanya dị na shelf dakwela ọlụ. Nya gba mbọ kwa the shelf aka. Ya melie knowingly the mmanya da na tigba. Imagolo onye a na-eti ihe o nwere ihe a nwere ike ime na aka akalili ya na achọkwa ịbọ because na abọli ya otikwa onye mmụọ. Akwa ịghọtago na mmanya Africa akụwa. Ọsị m ọkwa na ya. Di ejesie bata na oghere ọnụ for 2 weeks. Nya anọgide si na ọnya maka a na-emekwana maka na aka nọsi dị ọfụ wee je yọbịa. Ọsịa nya mala amala tata na nwere ihe ya melie n'ụwa anya ga-ayọ ya biko na nwoke ada ayọ nwaanyị biko. Na papia kwuru na nwoke ada ayọ nwaanyị biko ka ọ mala amala. And na mgbe ọbụla ọ chọrọ iyi ya biko na ọ ga-ego mmanya. Na ife a bụ iwu papia na ọ na-awụ papia ma mi amejọ ọnya ogo mmanya wee yọnya so na ọ bụ na ọ chọrọ ka agbaghali ya ya je ego mmanya. Ọsị m nne hey! Ewo iwaliwa na-ejego mmanya wee yọ di o. Sekpula na yọsi anya. Ọsị m sekpula na yọsi anya. Ka ọ makụkwa anị acha, ka o kisikwe ni acha, ka ọ likwe ni bongicha ase ndị yọlụ biko dozilini. Ịka asịkwa. Ọsị m na egogo mmanya ugboro na abọ wee yọ die. Na di ya ga-emegbusi enyi tie enyi ife n'enu ya maka nwaanyị na ya nwa ga-ejego mmanya wee yọ ọnya maka ife papi agwali ya. Ọsị bụ ka ọ bazili nke itie ife and otisi enyi ife na ọnya ga-ayọ. Ịghọtago and the first okwu ọ dị enyezi ego and ọ dị emetụ ya aka ya wee kpọọ ndị be ha wee kọbalụ mama ya kọsịala mama ya wee sị ya na ihe a na-eme na ọgwago ndị be ha ya sị ya yes na agwago ndị be ha mana kwambọsa n'aka so mama ya wee sị ya na ọ ga-ejebe sọsị ya nọzi na chedie maka na die na-eme purposely like ọ chọrọ ka fajekpe maka na ọ ma na ife ọ na-eme adọrọ mma. O wee luo that day die kwadosie wee jebe afịa. Nyanwa wee kwado onwe ya wee gba moto naba village. Wee naluo papa this guy ya fụrụ anya n'ife izizi ọ jụrụ ya bụ diga ọmakwa na ị na ebe a. Nya sị ya mba nọ maka na otogo akaba anya wee sị ka bịabazịa. Ịghọtago o wee sị okenye chelụ ka akpọ die na bọsịnya na babọn Thursday. O wee kpọọ die wee sị die kedu ife na-eme. Die wee sị ya na ya nwere efe kama na ya nwee ike ịbatanwu na Sunday. So nya wee nọzialụ ka ekwusịrị nke a papa die wee sị anya ka ọrịa ife na-esen. Ọsị m nya wee wetu oba na wee detail all this man everything. Kọsịa ụna ama ife this man gwara ya. Ọsị ọbụlụ na di gị na-achụ nwaanyị gị chụba nwoke ma ọ kaa gị obi. Ihe a ka ọ gwara ya. Ai! Ọsị m ihe a wutie. Ya wee jekwulu ndị di enya na ya na-abọ na-atụtụ akwa tụtụkatakwu ndị di ewesi anya kogodo olie ife na-esen. Ya wee bido wee kọbalị ndị di kọgideli kọsịala ya. Ụna bụ ife dịsi ụmụanụ gwara ya. Na ọ bụrụ na di na-achụ nwaanyị ọ chọọ ya ji enweta enyi nwoke n'ezi ka ya na ya na-abọ kwụba ga na-eme ike happy. Ya wee si ọtụbakwa n'ime ọsị ọtụbịa ime ọbata mụọla ya nwa ya. Ya sị ya ọsị ya wee bebe akwa. So nya wee bebe akwa afọ ka a na-ebezi magolu ka nwaanyị akwụkwọ n'ihe ọzọ na nwere ihe ọzọ nwaanyị akwụrụ na-ebesi akwa gbakwa nkịtị until Sunday die bata. Ọsị m ka die batara hey! Nwoke wee kwụrụ ọtọ wee tọnụọ ihe niile against nyanwa si na ya nara respect ya na adị enyi nne na ya na-akpali ya na ya da aza phone si o welu mmanya 15,000 tiwe akwa mmanya 4,500 ọsị ndị be ha nọ mmanya 15,000 tiwe ya kọba kọgide kọsịa. Ya wee sị ya na sisi gịnị a na-abọbi
na ide enye di ya ego. Ọ sị bụ nne na ya ma ọkwụdo ebe a ga-ebido ebido. Ya wee sị ya ife niile ya megolu gị na since ime itile ka ị na-eme ọfụma itisi enyi ife nya yọọ gị biko mmanya 4,000 something si na mmanya 15,000 wee jụbịa sị ya even na mgbe ị kpatala ego na ya so gị na-esevu ka ị wee gbaa na n'afọ ịgbara ọkwa ya nyere gị aka wee gbaa fact na amụrọ ebe a ga-ebido bikos ka ọ na-ekwu ha na-ekweli egwu ka ọ na-ekwu ha na-ekweli egwu na-ebochi ọnụ nwere onye kwe ka ya kwụzi atọfe ihe niile ekwuru na ihe mami ya kwuru mami ya si ya n'ihe o mere ajọka ọ mara na ego dị ụkọ o ji wee kụwa mmanya 15,000 naira hai ya wee si ya so na ya nwa bụ nwa mmadụ na ya dọrọ ụkọ nọọsị kobia ife na onwedo onye balịa mba o na onwedo onye gwalia netin papa ya na-asị ya ọkwa ya gwa aga anụ na nwaanyị ọha ọzara si je n'ụba n'ifugo n'ife ị chọrọ nkewa papa ya sị ya na ya gwalia agwa mana ọ da anụ ife ya nụ na dozgal na ọfụba gị wasị mfat na ya da anụzikwu na ya anụsigo na ya chọzi hei ka aka na-ekwosị a ka agwakwu ya na bifo onye anataba na echenjigo ki ibe ha niile ki ebe fabi na echenjigo fancha so na ọ bụ na ọchị na anya dulu nwa ya do ire ebe o dolo ọkpụnekwe na ya chọzi which means na papi akpasịrị ahụ bifo wee bataba if not ka ihe o ji chenji ki mana mgbe ekwulie na ya mọrọ dị n'eziokwu na ya cheme ọnọ atọf iwe mami ya wee kwukwalu n'iru ife niile ha na-agwa ya bifo ha wee si ya nyekwune na ọnụsigo ya gwelu maka ofu nwa anụ nwa amụọlị ya wee na-edi kama ya jee nụọ nwaanyị ọzọ na ọma nkwụsị dị anyị nụ nwaanyị ọzọ na ọ nwoke ka ihe sọli ome ya jee nụọ nwaanyị ọzọ ọ sị mama ha na ya agwasigo ha na ya anụsigo na ya chọzi and ka agwakwa ya na-echenjigo ki a na-ekwu ọbakwa meshin o ji wee bata bịalara m chi ebe azụ